Gọọmenti Anambra steeti ekwuola na ka ọ dị taa na Anambra na anaghị atụzi ụtụ isi aghara aghara na steeti a. Nnukwu onye enyemaka pụrụ iche nyere Gọvanọ Chukwuma Soludo n'ihe banyere ego IGR a na-achọta n'ime steeti a bụ Odoziakụ Amara Oyeka kwuru nke a ka ọ na-etinye ọnụ n'okwu banyere elele dị n'ịtụ ụtụ isi nakwazi ụtụ ndị ọzọ kwesịrị ekwesị n'ihe mmemme nkụzi redio nke otu Social and Integral Development Center SIDEC na njikọta aka Nigerian Civil Society Situation Room chịkọbara site na nkwado ego nke ndị United Kingdom International Development Fund. Nụrụ akụkọ maka nke a n'uju. Ya bụ mmemme nke isiokwu ya bụ Tax Compliance, Effectiveness and Efficiency of Tax Collection, Methods and Processes in Anambra State bụ nke kpọkọtara ndị eji okwu agba izu n'ebe o metara azụmahịa, mgbasa ozi nakwa ebe ndị ọzọ dị iche iche. Dịka ọ na-ekwu okwu n'etu esi anụ ụtụ isi, Oriakụ Oyeka gwara ndị Anambra ka agba mbọ hụta ịkwụ ụgwọ ụtụ isi dịka ọrụ dịịrị onye ọbụla iji nyere gọọmenti aka wee wụnyite obodo. N'okwu nnabata ya, onye chịkọbara ya bụ mmemme bụ Ugochi Agalaba Ihia hụrụ ike kwuru na ihe eji wee chịkọba ya bụ ọgbakọ bụ iji wee rụtụwanye aka n'ihe nsogbu a na-enwegasị ihe gbasara ụtụ isi. N'okwu nke ya, onye chairman na Chief Executive Officer nke Anambra State Board of Internal Revenue Service, Dr. Greg Ezilo, kọwara mmemme ahụ dịka nke dị mkpa na ịchịkọba ọha mmadụ. Onye isi Monitoring Unified Hybrid Enforcement Team nke Anambra Central, Maazị Buchi Okoli, onye isiokwu nke ya bụ Role of Uber Tax Compliance, kọwara na otu ahụ bụ nke ọrụ ha bụ ịdị na-ahụ na a na-akwụ ụtụ isi n'usoro kawanye mma iji wee hụ na gọọmenti na-arụ ọrụ ya nke ọma. Na nzaghachi ya, ndị eji okwu agba izu Injinia Chibuzo Anebo nakwa Lady Njideka Anụsi kwuru na n'ohere ahụ nyere ha aka iji wee nebanye anya n'okwu dị iche iche gbasara ụtụ isi na steeti a, bụkwa nke ga-enyere ha aka ịghọtawanye etu esi a na-akọ ụtụ isi ma hụkwa na enwere nghọta dị n'etiti gọọmenti nakwa ndị ọ na-achị.